Onye nwe anyị nọnyere unu. Ozi Oma maka onye nwe anyị ịba n'ime Jerusalem dika eze. The gospel of triumphant entry into Jerusalem. Mgbe ha bịaruru Jerusalem nso, ruo Betfagi na Betani nso, n'ụzọ ugwu Olive, o wee ziga mmadụ abụọ n'etiti ndị na-eso ụzọ ya, sị ha, jeenu n'obodo nta nke dị na ncherịta iru. Ngwa ngwa mgbe unu na-aba n'ime ya, unu ga-ahụ nwa ịnyịnya ibu elibeworo, nke mmadụ ọbụla aka nọkwasịghị. Tọpụnụ ya, sekpụta ya. Ọ bụrụkwa na onye ọbụla sị unu, gịnị mere unu na-eme nke a? Sịnụ, ọ dị onye nwe anyị mkpa. Ngwa ngwa ọ ga-ezighachi ya n'ebe a ọzọ. Ha wee jee hụ nwa ịnyịnya ibu a elibere n'ọnụ ụzọ n'ezi n'ama. Ha wee tọpụ ya. Ụfọdụ n'ime ndị guzoro n'ebe ahụ wee sị ha, unu na-eme gịnị na-atọpụ nwa ịnyịnya ibu ahụ? Ha wee gwa ha okwu dịka Jizọs kwuru. Ha wee rapụ ha. Ha wee sekpụtara Jizọs nwa ịnyịnya ibu ahụ, wụkwasị ya uwe ha, o wee nọkwasị ya. Ọtụtụ mmadụ wee tụsa uwe ha n'ụzọ, ndị ọzọ akwụkwọ osisi nke ha bubitara n'ubi. Ndị na-aga n'iru na ndị na-eso na-eti mkpu sị, Hozana, onye a gọziri agọzi ka onye ahụ bụ nke na-abịa n'aha onye nwe anyị. Ihe a gọziri agọzi ka alaeze ya bụ nke na-abịa, alaeze nke nna anyị David. Hozana n'ebe kachasị ihe niile elu. O wee baa Jerusalem n'ụlọ ukwu Chineke. Mgbe o lesịrị ihe niile anya gburugburu, ebe ọ bụ mgbe anyasị ugbu a, o wee pụọ jee Betani ya na ndị ozi ya na ndị ozi 12 ahụ. Nke a bụ okwu nke onye nwe anyị. Ekele dịrị Chineke. Ka anyị kpere Chineke. Onye nwe anyị na-enye gị ekele na inyere anyị ụbọchị taa ime ememe ncheta mbanye Kraịst anyị banyere na Jerusalem dịka eze. Gọziere anyị nkwụ ndị a, nna nke eluigwe. Igukwu ndị a ka ha bụrụ ihe na-echetara anyị na Jizọs anyị bụ eze mgbe niile, onye bịara ka o wee nwụọ n'ihi anyị. Mgbe anyị na-eji ya kwe ka anyị na-etikwa dịka ndị buru anyị ụzọ si tie, Hozana n'ebe kachasị ihe niile elu. Onye a gọziri agọzi ka Kraịst anyị ahụ bụ onye na-abịa n'aha onye nwe anyị. Anyị arịọ nke a n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Abụ 158.
biko lee anya ebe edere maọbụ na Advent or Lent. Gọzie Jehova bụ onye na-agbaghara mmehie niile anyị. Obi ebere Chineke na-adịru mgbe ebighị. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ime ihe niile, gị onye bụ niile ghere oghe n'iru gị, onye mara ọchịchọ niile, onye na-adịghị eso ihe nzuzo ọbụla n'anya gị, site echiche nke obi anyị, site n'ime nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha nsọ gị ka o si kwesị, site na Kraịst onye nwe anyị. Amen. onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Chineke hụrụ ụwa n'anya rie nne, na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'ebe Nna anyị nke eluigwe nọ, ma wetakwuo anyị na ndụ ebighị ebi. N'unu okwu nkasi obi nke a nke onye nzọpụta anyị Kraịst na-agwa ndị chere ya n'iru n'ezie, bịakwutenụ m, unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebukwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitere anyị ọnụ anyị n'ebe Nna anyị nọ, ya bụ Jizọs Kraịst bụ onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe juru Chineke anya banyere mmehie anyị niile. Ka anyị were n'obi nchegharị n'okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile nke Chineke nyere n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were n'nwayọ wee gbuo ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, Nna anyị nke eluigwe, anyị na-ewe megide gị na mmadụ ibe anyị n'ime echiche, okwu na omume, site na mmehie anyị, adịghị ike nke anụ ahụ anyị, site na na nkwa nsọpụrụ ya mee, anyị ejighị ije ka otu kwesị, dịka ọchịchọ nke Kraịst, anyị kpọpụrụ aha nke Kraịst, anyị esighị ihe ọjọọ ozugbo onwe anyị, ọ na-ewute anyị n'ezie, anyị nwere obi anyị na-echegharị ya na mmehie niile anyị, n'ihi ọbara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara anyị ihe niile nke gara aga, kwekwa ka anyị na-efe ofufe n'ime ndụ ọhụụ, otuto were dịrị aha gị. Amen. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu, ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike, gbakwa unu ume n'ezi ihe niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka anyị kpere Chineke. Sọnde ikpeazụ tutu Ista erue, Kolekt nke dịrị ụbọchị taa. Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye siteworo n'ezi ịhụnanya gị n'ebe mmadụ nọ zie ọkpara gị bụ onye nzọpụta anyị Jizọs Kraịst, iyikwasị n'onwe onwe ya anụ arụ anyị, ka ịnwụ anwụ n'elu obe, ka mmadụ niile wee na-eso ụkpụrụ obi umeala ukwu ya, were ebere kwe
ka anyị na-esokwa ụkpụrụ nke ntachi obi ya, ka e wee mee ka anyị ndị nwekọ mbilite n'ọnwụ ya site n'otu Jizọs Kraịst ahụ bụ onye nwe anyị. Amen. Biko ka anyị nụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ anyị ga-esi n'akwụkwọ Aịzaya isi nke 15 malite n'usoro nke 4 were na nke 9. Isaiah 50, reading from verse number 4 through 9. Onye nwe anyị bụ Jehova enyewo m ire nke ndị mmụta, ka m wee mara iwere okwu kwagide onye dara mba. Ọ na-akpọte ntị m kwa ụtụtụ, ọ na-akpọte ntị m ịnụ ihe dịka onye mmụta. Onye nwe anyị Jehova emegheworo m ntị m, ma mụ onwe m enupụghị isi, alaghachighịkwa m azụ. Azụ m ka nyere ndị oti ihe, ntị m abụọ ka nyeworo ndị na-ekwopụ afụ ọnụ. Ezopụghị m iru m n'ọnọdụ ihere a na-etinye m n'ọbụbụ ọnụ. Ma onye nwe anyị Jehova na-enyere m aka, n'ihi nke a etinyeghị m n'ọnọdụ ihere. N'ihi nke a ka m cheworo iru m dịka ọmụ, amakwara m na ihere agaghị eme m. Onye na-agụ m na onye ezi omume dị nso, ọ dị onye mụ na ya ga-ekpe? Ka anyị guzo ọtọ n'otu. Onye bụ onye ahụ nwere okwu ikpe ikwugide m? Ya bịakwute m nso. Verse number 9. Lee, onye nwe anyị Jehova ga-enyere m aka. Onye bụ onye ahụ ga-ama m ikpe? Lee, ha niile ga-aka dịka uwe, nla ga-erichapụ ha. Nke a bụ okwu onye nwe anyị. Abụ ọma nke dịrị ụbọchị taa, abụ ọma 31, Psalm 31.
Biko ka anyị nọdụ ala ka anyị nụ ihe mmụta nke abụọ. Our second reading is taken from the book of Paul to the Philippians, chapter 2, beginning to read from verse 5. Let the same mind be in you that was in Christ Jesus, who, though he was in the form of God, did not regard equality with God as something to be exploited, but emptied himself, taking the form of a slave, being born in human likeness. And being found in human form, he humbled himself and became obedient to the point of death, even death on a cross. Therefore, God also highly exalted him and gave him the name that is above every name, so that at the name of Jesus every knee should bend, in heaven and on earth and under the earth, and every tongue should confess that Jesus Christ is Lord, to the glory of God the Father. The word of the Lord. Thanks be to God. The Gospel Passion Gospel of Lord Jesus Christ, according to St. Mark. Glory to you, Lord Christ. It was 2 days before the Passover and the festival of unleavened bread. The chief priests and scribes were looking for a way to arrest Jesus by stealth and kill him. For they said, "Not during the festival, or there may be a riot
among the people. While he was at Bethany, in the house of Simon the leper, as he sat at the table, a woman came with alabaster jar of very costly ointment of nard. And she broke open the jar and poured the ointment on his head. But some were there who said to one another in anger, "Why was the ointment wasted in this way? For this ointment could have been sold for more than 300 denarii, and the money given to the poor." And they scolded her. But Jesus said, "Let her alone. Why do you trouble her? She has performed a good service for me. For you always have the poor with you, and you can show kindness to them whenever you wish, but you will not always have me. She has done what she could. She has anointed my body beforehand for its burial. Truly I tell you, wherever the good news is proclaimed in the whole world, what she has done will be told in remembrance of her." Then Judas Iscariot, who was one of the 12, went to the chief priests in order to betray him to them. When they heard it, they were greatly pleased and promised to give him money. So he began to look for an opportunity to betray him. On the first day of unleavened bread, when the Passover lamb is sacrificed, his disciples said to him, "Where do you want us to go and make the preparations for you to eat the Passover?" So he sent two of his disciples, saying to them, "Go into the city, and a man carrying a jar of water will meet you. Follow him, and wherever he enters, say to the owner of the house, 'The teacher asks, where is my guest room, where I may eat the Passover with my disciples?' He will show you a large room upstairs, furnished and ready. Make preparations for us there." So the disciples set out and went to the city, and found everything as he had told them, and they prepared the Passover meal. When it was evening, he came with the 12, and when they had taken their places and were eating, Jesus said, "Truly I tell you, one of you will betray me, one who is eating with me." They began to be distressed and to say to him, one after another, "Surely not I." He said to them, "It is one of the 12, one who is dipping bread into the bowl with me. For the Son of Man goes as it is written of him. But woe to that one by whom the Son of Man is betrayed. It would have been better for that one not to have been born." While they were eating, he took a loaf of bread, and after blessing it, he broke it, gave it to them, and said, "Take, this is my body." Then he took a cup, and after giving thanks, he gave it to them, and all of them drank from it. He said to them, "This is my blood of the covenant, which is poured out for many. Truly I tell you, I will never again drink of the fruit of the vine until that day when I drink it new in the kingdom of God." When they had sung the hymn, they went out to the Mount of Olives. And Jesus said to them, "You will all become deserters, for it is written, 'I will strike the shepherd, and the sheep will be scattered.' But after I am raised up, I will go before you to Galilee." Peter said to him, "Even though all become deserters, I will not." Jesus said to him, "Truly, I tell you, this day, this very night, before the cock crows twice, you will deny me 3 times. But he said vehemently, "Even though I must die with you, I will not deny you." And all of them said to them. They went to a place called Gethsemane, and he said to his disciples, "Sit here while I pray." He took with him Peter and James and John, and began to be distressed and agitated, and said to them, "I am deeply grieved, even to death. Remain here and keep awake." And going a little farther, he threw himself on the ground and prayed, if it were possible. The hour might pass from him, he said, "Abba, Father, for you all things are possible. Remove this cup from me. Yet not what I want, but what you want." He came and found them sleeping, and he said to Peter, "Simon, are you asleep? Could you not wake 1 hour? Keep awake and pray, that you may not come into the time of trial. The spirit indeed is willing, but the flesh is weak." And again he went away and prayed, saying the same words. And once more he came and found them sleeping, for their eyes were very heavy, and they did not know what to say to him. He came a third time and said to them, "Are you still sleeping and taking your rest?
Enough! The hour has come. The Son of Man is betrayed into the hands of sinners. Get up. Let us be going. See, my betrayer is at hand. Immediately, while he was still speaking, Judas, one of the 12, arrived, and with him there was a crowd with swords and clubs from the chief priests, the scribes, and the elders. Now the betrayer had given them a sign saying, "The one I will kiss is the man. Arrest him and lead him away under guard." So when he came, he went up to him at once and said, "Rabbi," and kissed him. Then they laid hands on him and arrested him. One of those who stood near drew his sword and struck the slave of the high priest, cutting off his ear. Then Jesus said to them, "Have you come out with swords and clubs to arrest me, as though I were a bandit? Day after day I was with you in the temple teaching, and you did not arrest me, but let the scriptures be fulfilled." All of them deserted him and fled. A certain young man was following him, wearing nothing but a linen cloth. They caught hold of him, but he left the linen cloth and ran off naked. Then Jesus to the high priest and all of the chief priests, the elders, and the scribes were assembled. Peter had followed him at a distance, right into the courtyard of the high priest, and he was sitting with the guards, warming himself at the fire. Now the chief priests and the whole council were looking for testimony against Jesus to put him to death, but they found none. For many gave false testimony against him, and their testimony did not agree. Some stood up and gave false testimony against him, saying, "We heard him say, 'I will destroy this temple that is made with hands, and in 3 days I will build another, not made with hands.' But even on this point their testimony did not agree. Then the high priest stood up before them and asked Jesus, 'Have you no answer? What is it that they testify against you?' But he was silent and did not answer. Again, the high priest asked him, 'Are you the Messiah, the Son of the Blessed One?' Jesus says, 'I am. And you will see the Son of Man seated at the right hand of the power, and coming with clouds of heaven.' Then the high priest tore his clothes and says, 'Why do we still need witness? You have heard his blasphemy. What is your decision?' All of them condemned him as deserving death. Some began to spit on him, to blindfold him, to strike him, saying, 'Prophesy.' The guards also took him over and beat him. While Peter was below in the courtyard, one of the servant girls of the high priest came by. When she saw Peter warming himself, she stared at him, saying, 'You also were with Jesus, the man from Nazareth.' But he denied it, saying, 'I do not know or understand what you are talking about.' And he went out into the forecourt. Then the cock crowed, and the servant girl, on seeing him, began to say to the bystanders, 'This man is one of them.' But again he denied. Then after a little while, the bystanders again said to Peter, 'Certainly you are one of them, for you are a Galilean.' But he began to curse and swore an oath, 'I do not know this man you are talking about.' At that moment, the cock crowed for the second time. Then Peter remembered that Jesus had said to him, 'Before the cock crows twice, you will deny me 3 times.' And he broke down and wept. As soon as it was morning, the chief priests held a consultation with the elders and scribes and the whole council. They bound Jesus, led him away, and handed him over to Pilate. Pilate asked him, 'Are you the king of the Jews?' He answered, 'You say so.' Then the chief priests accused him of many things. Pilate asked him, 'Have you no answer? See how many charges they bring against you.' But Jesus made no further reply, so that Pilate was amazed. Now at the festival, he used to release a prisoner for them, anyone for whom they asked. Now a man called Barabbas was in prison with the rebels who had committed murder during the insurrection. So the crowd came and began to ask Pilate to do for them according to his custom. Then he answered to them, 'Do you want me to release for you the king of the Jews?' For he realized that it was out of jealousy that the chief priests had handed him over. But the chief priests stirred up the crowd to have him release Barabbas for them instead. Pilate spoke to them again. 'Then what do you wish me to do with the man you call the king of the Jews?' They shouted back, 'Crucify him!' Pilate asked them, 'Why? What evil has he done?' But they shouted all the more, 'Crucify him!'
So Pilate, wishing to satisfy the crowd, released Barabbas for them. And after flogging Jesus, he handed him over to be crucified. Then the soldiers led him into the courtyard of the palace, that is, the governor's headquarters. And they called together the whole cohort. And they clothed him in purple cloaks. And after twisting some thorns into a crowd, they put it on him and began saluting him. "Hail, King of the Jews!" They struck his head with a reed, spat upon him, and knelt down in homage to him. After mocking him, they stripped him of the purple cloak and put his own clothes on him. Then they led him out to crucify him. They compelled a passerby who was coming in from the country to carry his cross. It was Simon of Cyrene, the father of Alexander of Rufus. Then they brought Jesus to the place called Golgotha, which means the place of the skull. And they offered him wine mixed with myrrh, but he did not take it. And they crucified him and divided his clothes amongst them, casting lots to decide what each should take. It was 9 o'clock in the morning when they crucified him. The inscription of the charge against him read, "The King of the Jews." And with him they crucified 2 bandits, one on his right and one on his left. Those who passed by derided him, shaking their heads and saying, "Aha! You who would destroy the temple and build it up in 3 days, save yourself and come down from the cross." In the same way, the chief priests, along with the scribes, were also mocking him themselves and saying, "He saved others. He cannot save himself. Let the Messiah, the King of Israel, come down from the cross now, so that we may see and believe." Those who were crucified with him also taunted him. When it was noon, darkness came over the whole land until 3 in the afternoon. At 3 o'clock, Jesus cried out with a loud voice, "Eli, Eli, lema sabachthani," which means, my God, why have you forsaken me?" When some of the bystanders heard it, they said, "Listen, he is calling for Elijah." And someone ran, filling a sponge with sour wine, put it on a stick, and gave it to him to drink, saying, "Wait, let us see whether Elijah will come to take him down." Then Jesus gave a loud cry and breathed his last, and the curtains of the temple were torn in two, from top to bottom. Now when the centurion, who stood facing him, saw that in this way he breathed his last, he said, "Truly, this man was God's son." There were also women looking on from a distance. Among them was Mary Magdalene, and Mary, the mother of James, the younger of Jose, and Salome. These used to follow him and provided for him when he was in Galilee. And there were many other women who had come up with him to Jerusalem. When evening had come, and since it was the day of preparation, that is, the day before the Sabbath, Joseph of Arimathea, respected member of the council, who was also himself waiting expectantly for the kingdom of God, went boldly to Pilate and asked for the body of Jesus. Then Pilate wondered if he were already dead, and summoning the centurion, he asked him whether he had been dead for some time. When he learned from the centurion that he was dead, he granted the body to Joseph. Then Joseph bought a linen cloth, and taking down the body, wrapped it in the linen cloth, and laid it in a tomb that had been hewn out of the rock. He then rolled the stone against the door of the tomb. Mary Magdalene and Mary, the mother of Jose, saw where the body was laid. Ka anyị kpere Chineke. Ịbịara isutu m ọnụ rara m nye.
ị bịara isutu m ọnụ rara m nye ị bịara isutu m ọnụ rara m nye ị bịara isutu m ọnụ rara m nye ewo ị bịara isutu m ọnụ rara m nye ka anyị kwe ya ị bịara isutu m ọnụ rara m nye nwa ịla n'iyi bịara isutu m ọnụ rara m nye onye akpịrị ego ị bịara isutu m ọnụ rara m nye ị bịara isutu m ọnụ rara m nye ewo ị bịara isutu m ọnụ rara m nye kwe anyị na-arịọ gị ka anyị ghara ịbụ ndị ahụ na-ekworo ihe anyị onwe anyị chọrọ na ihe na-agụ anyị agụụ wee mee ihe na-ekwesịghị ime nye anyị amara ịnụrụ okwu gị were ya mee ihe n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ amen biko nọdụ ala. Today is the Sunday we call Palm Sunday, when we commemorate our Lord Christ's entry, triumphal entry into Jerusalem. It is the last Sunday before Easter, and we thank God for those who have helped us to prepare for this service. I thank God for Dale Roderick. If you looked into our WhatsApp page, you would see the beautiful write-up which Dale Roderick did to help us remember what this day is all about. I want to thank all of our brethren who have held on the fort during all these days when things have not been normal, so that we can continue to serve the Lord together. God bless you all. One of the hymns we Anglicans cherish and sing very often, especially when we mourn the loss of our beloved ones, is the hymn "Fading Away Like the Stars of the Morning, Losing Their Light in the Glorious Sun. Thus would we pass from the earth and its toiling, only remembered by what we have done. Only remembered. Only remembered. Only remembered by what we have done. Thus would we pass from the earth and its toiling, only remembered by what we have done. Can we just sing it? Just that one verse. Can you play it for me? I would like to sing it. If fading away like the sun. La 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 la. Oh, you can't play it offhand. Okay. Only remembered by what we have done. Only remembered. Only remembered. Only remembered what we have done. Can you find it? Sorry for the embarrassment. That's the way it goes from time to time. We will sing it, just to wait. 239 Abo. Because it's central to the theme of today's sermon.
gafe dị ka kpakpando ụtụtụ ka ihe ya furu mgbe anyanwụ wara otu aka ị ga-esi si n'ụwa nkala naanị ọlụ ka ga-eji cheta naanị ọlụ naanị ọlụ naanị ọlụ ka ga-eji cheta otu aka ị ga-esi n'ọlụ nkala naanị ọlụ ka ga-eji cheta. Thank you. Only remembered by what we have done. Naanị ọlụ anyị ka ga-eji cheta. Beloved, let me say to you this day that every day you and I are living on this earth, we are writing daily a legacy. We are building a memorial, an epitaph by which you and I will be remembered when we are gone. An epitaph is a brief statement commemorating or epitomizing a deceased person. An inscription written on the tomb or the grave of a person who has gone in memory of how he lived his life on earth. Each one of us is writing a memorial. Each one of us is writing an autobiography, which people who will come long after we are gone will use and read to remember what we did when we were here. With that at the back of your mind, I want to think of all the people involved during the time when our Lord Jesus Christ was on his way now to his destiny, to what God had planned for him to be. And that is why I have chosen to speak to you about the anointing at Bethany. The anointing at Bethany, a lasting legacy. The anointing at Bethany, a lasting legacy. One day, our Lord Jesus Christ was among worshippers at a synagogue or temple service. When offering time arrived, the Lord watched as people were coming to put their offerings in the offering plate in the treasury. Then he saw a woman he described as a certain poor widow. That widow put 2 mites, 2 little coins into the treasury. And Jesus commented and said, "This woman has put in more than everybody else." But why would he say such a thing? Because there were so many there who put in thousands of dollars or thousands of whatever money they had at that time. And Jesus, when you ask that kind of question, says, "I'm glad you asked. The reason I say that she offered more than everybody else is this. For all these people were giving out of the abundance of their own possessions. But this woman was giving out of her poverty, and she gave all her livelihood." You read that in Luke chapter 21, verses 1 to 4. Today, everyone who reads the Bible hears of what she did. We were not there. We don't even know what she looked like, but we hear what she did. And even today, so many people will want to identify with her. And so when they want to give, they say, "Well, here is my widow's mite." That's what some of us say when we bring offering.
I pray that what we are giving is our widow's mite, being all that we have. All. Without reservation. The question then is, when you are doing anything for God, how do you do it? Do you do it with all your might, with all your treasure, with all your time, with all your possession, with everything you got? Do you put in the best that you got? In Acts of the Apostles, chapter 9, from verse 36 to verse 43, we read about a woman called Dorcas. This woman was filled with good works, helping the widows of the time, the poor people of the time. But one day she fell sick and died. And people were filled with grief. When the man of God, Peter, was invited because of this tragedy that had happened among those people, when Peter came to pray for this dead woman, the widows lined the route where Peter was coming from. And each one was showing off. See what she did for us. She sewed this tunic for me. She sewed this apron for me. Please do something. Hey. Only remembered by what she had done. Dorcas was a woman who used her resources to sew clothes for the poor, for those who could not afford it. And because she was remembered for what she had done, when Peter prayed on that day, Dorcas sprang back to life. Oh, time will fail us to talk about the plethora of men and women of God down the history of the people of God who were remembered and are still being remembered for what they did. They wrote their legacy, and we are still reading about and basking in the glory of those legacies that they left. When you look at Hebrews 11, that place where you call the Hall of Faith, where the writer of Hebrews enumerated the names of many people, beginning from Abraham to Moses to David to Gideon, to all those men and women, to Deborah, who did great things in the name of God or for the people of God. They are being remembered today, and their lives are immortalized in the scriptures, only remembered by what they had done. The question continues to ring in my mind. If you pass away today, if your space, we come to where you lived and we no longer find you there, what will you be remembered by? What is it that people will think and show off and say, this is what he did for me in the name of the Lord. This is where he or she went to preach the gospel because he loved the Lord. Coming back to the Passion Gospel that was eloquently read for us by my brother Chuck, we see in Mark 14 and 15, all the people who were involved from the time Jesus mentioned about his death until his crucifixion and death. Many people were involved with Jesus along the line. Many did something for him. Many did things against him. And today, in Scripture, those people are being remembered for what they did. I'm going to spring away from from the beginning and go straight to the other ones. I will come to the first one last. So first, then we see the betrayal by Judas in Mark chapter 14, verses 10 and 11. 10 and 11,
Mark chapter 14, verses 18 to 21. Mark chapter 14, verse 40 to verse 43 to verse 50. All these places showed you the progression of this man called Judas. Jesus first proclaimed and said, one of you who is dipping his hands with me in the plate to eat is going to betray me. Everybody was asking, is it I, Lord? Is it I, Lord? Is it I? Judas was there. He was also one of those asking, Lord, is it I? But then later, not knowing that he was fulfilling what Jesus had said, drawn away by his desire for money, the root of all evil, the love of money being the root of all evil, Judas went and promised the enemies of Jesus, how much will you give me? Let me betray him to you. This Onye accepted 30 pieces of silver to betray his master. And today, Judas is being remembered for what he did. Are you going to be a betrayer of Jesus because of your personal interests, because of the things that you love that are far away, a far cry from what God will have you do? And as I preach to you, beloved ones, don't think I condemn you. I condemn myself too, because there are many times in my life when drawn away by my own desires, I turn away from what God will have me do and do what my evil heart wants me to do. Don't let yourself be caught in that, because only that will you be remembered by. So what about the denial? We talk about the betrayal, but we also see the denial by Peter. Jesus lamented and said, one of these days, the shepherd will be struck and the sheep will scatter. All of you will run away from me, Peter vowed and said, never, Lord. I will never deny you. I will never run away from you. Jesus looked at him and smiled and said, Peter, today, before the cock crows twice, you will deny me 3 times. And Peter still didn't get it. He was still vowing vehemently, the Bible says, that he will never deny Jesus. But when the robber met the road, drawn away by selfish reasons, personal safety, oh, I don't want to die, Peter actually denied Jesus, even before a servant girl. That's how low Peter sunk in his denial. There are many of us who would deny Jesus at the breath. It's nothing to us. Oh, I don't know that man. Are you a Christian? No. How can you call me a Christian? I'm one of the John. It's all of us together. You don't want them to know. In that crowd, in that meeting, in that place where people of honor gather, and there is a need for you to identify yourself as a defender of the gospel, and you say, no, I'm not. You will be remembered by that denial. And there were so many other things for which you could remember Peter. Are you talking about him and those select people? Jesus left the others there and said, Peter, James, and John, come along. They came with Jesus in the Garden of Gethsemane. Jesus said, stay here and pray. Let me go up there and pray. And while Jesus was agonizing, seeing the future that was awaiting him, he said, brothers, pray for me. And he went ahead to go and pray. Came back, saw Peter sleeping. The man who would defend Jesus was now sleeping. Are you still sleeping? Get up and pray so that you don't enter into temptation. Jesus went away. Second and third time, each time he came back, he found them sleeping. Beloved Christian, are you sleeping on duty? When you should be praying that the kingdom of Jesus will come, that the kingdom of God will come, because the kingdom will not come until the gospel is preached all over the world. What part are you playing to make sure that the will of God is done on earth as it is done in heaven? Only remembered by what you have done. So Peter is sleeping.
Well, now the conspirators arrive and they are ready to arrest Jesus. The man, Judas, who did not know what he was doing, had given them a sign. The one I will kiss, get hold of him, he's the one. Because the people who want to arrest Jesus didn't actually know who he was. They had to be led by a friend to their target. Only for 30 pieces of selfish silver. There are so many of us who will smile before our friends and will go at the back and destroy them. You'll be remembered as a backbiter, a backstabber, one who will sell your friend for a pot of porridge. God have mercy on us. God have mercy on us. What about the other disciples? Verse 50 of chapter 14, Mark. Look at what the Bible says there in verse 50. All the disciples forsook him and fled. When they saw that their master had been arrested, the Bible says in Mark chapter 14, verse 50, all the disciples forsook him and fled. Reminds me of the time when All Saints Igbo Anglican Church struggled. When there was temptation, when so many were fighting against the existence of the church. There were some who forsook our cause and fled. What part are you playing? Are you one of the forsakers who forsake the cause of the gospel and flee? Are you one of those who persecute the church, who come to arrest Jesus to stop the movement of the gospel? Only remembered by what you have done. Yes, you will be remembered by what you have done. Or are you one of the Pharisees and Sadducees and chief priests who brought false accusations on Jesus in order to destroy him, in order to blackmail him, in order to sell him out? You will be remembered by what you have done. As Jesus said about the betrayer, it will be better that you were not born when the time comes. All your false testimonies. Or are you Pilate the leader? They bring a just man to you, and because your friends are those who brought him to be destroyed, because of what you will gain from them, because of your selfishness, the Bible says, because Pilate wanted to please the people. Are you a man's pleaser? A man pleaser? It was Paul who said, if I please men, I am no longer a servant of God. Because that's not why I came here. I didn't come to please men. I came to preach the gospel, to raise Christ up, to preach him, Christ crucified. I'm not going to be a man pleaser. Pilate, a man pleaser, because he wanted to please them, in Mark 15, verses 1 to 15, he gave Jesus over to them and allowed them to have Barabbas, the insurrectionist. Let him go free, but kill the Son of Man who had done no wrong. But let me end on the note of this other person who decided that Jesus deserved the best. Look at the beginning of our reading today, Mark chapter 14. My brother, you will come and read verses 3 to 9 again, please. Mark 14, 3 to 9. I'll wait for my brother Chuck to find it and read it for us. Then we will end on that note. Only remembered by what she has done. Only remembered by what he has done. The lasting legacy. The anointing at Bethany, the lasting legacy
that will be remembered wherever this gospel is preached. Mark 14. chapter 14, verse 3. While he was in Bethany, reclining at the table in the home of Simon the leper, a woman came with an alabaster jar of very expensive perfume, made of pure nard. She broke the jar and poured the perfume on his head. Some of those present were saying indignantly to one another, "Why this waste of perfume? It could have been sold for more than a year's wage, and in money given to the poor." And they rebuked her harshly. "Leave her alone," said Jesus. "Why are you bothering her? She has done a beautiful thing to me. The poor you will always have with you, and you can help them anytime you want, but you will not have me always." She did what she could. She poured perfume on my body beforehand to prepare for my burial. Now listen. Truly I tell you, Wherever the gospel is preached throughout the world, yes. what she has done will also be told in memory of her. Hallelujah. Wherever this gospel is preached, what she has done for me will be remembered, will be told in memorial of her, as an epitaph on her tombstone. As people talk about her, they will talk about what she did for me. Oh my God. The anointing at Bethany, a lasting legacy that will be remembered wherever the gospel is preached. This woman went about working very hard, made her money, and bought this beautiful alabaster jar of ointment. Very expensive, as the onlookers saw, as they knew. And in their own eyes, this oil, this expensive perfume that was poured on Jesus was a waste. It could have been sold. Many money would have been made, a lot of money. 300 denarii in those days was not a small money. If you sold that and gave it to the poor, many people would be fed. Jesus said, "Yeah, right. But you have the poor all the time. You don't have me all the time." She has done a good thing. Leave her alone. All those people, including probably Judas, who was always pilfering from the purse, wanted it to be sold so that the money will be in the covers where he can always take some. Jesus said, "No, leave her alone. What she has done is good. And because of what she has done, her name will be immortal. Every time the world is in existence and there are Christians reading the Bible, what she did will be told about." Let me ask you a question, my brother, my sister. Are you writing something that will be read all the time for eternity? Are you serving the Lord in a way that every generation of human beings who live and walk this earth and come into the church will always remember, and your name will be immortalized and written in stone there? And every successive generation will come and see, this man, this woman passed through here, and this is what she did in the name of the Lord. The anointing at Bethany, a lasting legacy. What are you writing? What will be your epitaph? What will be written in memorial of you? Wherever this gospel is preached, what she did will be remembered. It will be proclaimed throughout the whole world. What she has done will be told in remembrance of her. Let's bow our heads in prayer. And let's begin to think, what am I going to be writing? What am I going to be doing for a memorial of my life? When we were building this house of God, we asked people to donate money to help us finish.
And we promise that we have done it by the grace of God. That everyone who donated any amount of money, something in this church will be engraved with that person or that family's name in remembrance of them. So that even after they have gone, people who will come into this place to worship will see these plaques that are put on these items in the church and remember those people. Remember those families. The Chid is now gone. Chidugochi. But here, on the podium, on the lectern, we see his name. And we will remember him for what he has done in donating that podium. Your names, many of you, are written on the pews as people who donated, who made sure that we had a place we call our own. Thank God for you. But it doesn't end there. You have done well so far. But says the word of God, there is much more land to be possessed. There is much more to be done. The gospel must continue to be preached to the end of time until Jesus comes again to take us to himself. What are you doing for which you will be remembered? There are so many who are trying to do their best, and what they get from you is only criticism. Oh, she's always forward. She always wants to talk. He always wants to ọcha. They there now. They criticize him. He wants to write his name on the sand of time. That's why he's doing what he's doing. You go and do your own. Stop criticizing them who try to write what they'll be remembered by. I know one day I will be remembered for something. You will be remembered for something. But the question is, what will that be? Will it be a negative thing or a positive thing? Will it be something that will glorify God? Something heaven will hear and sing praise to God for you? Or is it something that will make us cover our faces in shame when we remember you? Keep writing, bro. Keep building, bro. Your epitaph, build it. The short sentence that will be written on your grave, keep writing it. Here lies a man who served the Lord. Here lies a woman who gave for the things of God to be done. Here lies a person who took care of men of God and women of God, who gave her resources so that the poor will be taken care of. Dorcas. Here lies a man who was an encourager, but Barnabas. Here lies a man who, although in years past he's persecuted the church, but now he's the one, the missionary, going everywhere, Paul, to preach the gospel. Who will you be? What will be your own legacy? For that woman, her legacy was that she anointed the body of Jesus in preparation for his burial. And therefore, wherever this gospel is preached, what she did will be remembered and spoken of. What is it that you're doing for which you will be remembered? That's the question I'm leaving for you today. Fading away like the stars of the morning, losing their light in the glorious sun. Thus will we pass from the earth and its toiling, only remembered by what we have done. Only remembered, only remembered, only remembered by what we have done. Thus will we pass from the earth and its toiling, only remembered by what we have done. Grant us grace, O God, to do such things as please you, so that when we are no longer here, we will be remembered by them
giving glory to you for us and what we have done. Grant this our prayer through Jesus Christ our Lord. Biko ka anyị bilie n'ọtọ wee kwe okwe nke Nicaea, the Nicene Creed. Ka mmadụ niile sị, anyị kwere n'otu Chineke bụ Nna nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa na ihe niile nke anyị na-ahụ ma nke anyị na-adịghị ahụ. Anyị kwere n'otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke Chineke, onye nna ya mụtara tutu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara n'ihe, ezi Chineke nke pụtara na ezi Chineke, onye a mụtara mụta ma ekeghị eke, onye ya na nna ya bụ otu ụdị, onye o sitere n'aka ya wee kee ihe niile. Ihe anyị bụ mmadụ ma n'ihi nzọpụta anyị, o si n'eluigwe rịdata site n'ike nke mmụọ nsọ, o yiri anụ arụ mmadụ, nwa agbọghọ na-amaghị nwoke bụ Mary, o mee ya mmadụ. Ihe anyị akpọlitere n'obe n'ihe anyị. Ụbọchị nke Pentecost, ọ hụrụ ahụhụ ọnwụ, elie ya. N'ụbọchị nke atọ, o si n'ọnwụ pụta ọzọ, dịka akwụkwọ nsọ si kwuo, ọ rịgoro n'eluigwe, ọ nọ n'aka nri nke Nna, ọ ga-abịakwa ọzọ n'ụtụtụ ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya adịghị mgbe ọgwụgwụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwụrụ anyị, onye na-enye ndụ, onye si na Nna gbapụta, onye a na-ekpere ntụkwa ya na Nna na Ọkpara, o kwuru okwu n'ọnụ amụma. Anyị kwere n'otu Katọlik Apọstọlik Chọọchị dị nsọ, anyị na-ekpere n'otu baptizim na mgbaghara mmehie, anyị na-ele anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ ebighị ụwa ga-abịa abịa. Amen. Ugbu a anyị ga-ekpe ekpere ọra mmadụ. Prayers of the people. Let us begin our prayers by remembering all who are sick and shut in. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit. We pray for these people listed below. You may add the names of those you know or remember. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy. We pray for all those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, upon these your servants. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. We pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual union between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their homes may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Almighty and eternal God, from whose love in Christ we cannot be parted, either by death or life, hear our prayers and thanksgivings for these people who we remember this day, fulfilling them the purpose of your love, and bring us all with them to your eternal joy. Lord, have mercy on those who mourn, who are filled with the pain of grief because of their loss, and grant that they may know the consolation of your love. Lord, in your mercy. O God, our refuge and strength, a very present help in trouble in this challenging and uncertain time of a global pandemic and a public health crisis. We come before you offering our prayers on behalf of those in need, the church, and the world. True and humble King, hailed by the crowd as Messiah, grant us the faith to know you and love you, that we may be found beside you on the way of the cross, which is the path of glory.
In this season of repentance and service, let us remember the life of Jesus Christ, his passion, death, and resurrection, and offer ourselves and one another to the living God through Christ. For the holy churches of God in every place, for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops and the clergy, especially Clinton, our priest in charge. For all lay leaders, gracious Father, we pray that you fill your church with all truth and peace. Where it is corrupt, purify it. Where it is in error, direct it. Where in anything it is amiss, reform it. Where it is right, strengthen it. Where it is in want, provide for it. Where it is divided, reunite it. Lord, in your mercy, for the world and its leaders, for the President of America and the President of Nigeria, that these leaders and the leaders of other nations of the world may be led by your wisdom, that they may search for your will and see it clearly. May the shoulders of the risen Jesus, once scourged by soldiers, bear the burden of political and military conflicts in our world. Lord, in your mercy, for all of those who continue to suffer during this pandemic, for all victims of COVID-19, for all who are sick, and for those who are dying from it. Lord, in your mercy. For all those providing care at this time, for doctors, nurses, staff, technicians, social workers, counselors, therapists, all first responders and essential workers. We pray that you may safeguard them as they work on our behalf. Lord, in your mercy. For research scientists and lab technicians, in thanksgiving for the vaccines, for all those continuing to work to improve prevention and treatment for this illness, for healing and restoration. Lord, in your mercy. For all who suffer from violence and discrimination, rooted in racial and religious injustice, especially in our country, Nigeria, where Muslim and Fulani herdsmen carry out frequent violence against innocent citizens. That those who benefit from systems of oppression, whether by intention or by circumstance, may be called to the vision of reconciliation and love that heals wounds of divisions and hatred. Lord, in your mercy. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, and when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Asị m kelenu Jehova n'ihi na ọ dị mma. Ka anyị niile bilie ọtọ, ka anyị nyerịtanụ ibe anyị ekele udo. Kele dịrị unu, Chineke gọzie unu. Be blessed. Ebe ọ bụla ị nọ na-ege m ntị, onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Ndị nọ n'ụlọ, onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Thank you very much. Biko ka anyị nọdụ ala. I want to thank all those who have logged in to worship with us today. We are closer and closer to a time when we will gather again and see one another in person. So please bear with us one little more time. I now call on the senior warden to make some very important announcements. Good morning, everyone. Good morning. My money. As you all know, we have our annual meeting on April 11th, which is just 2 weeks from now.
It's a couple of reminders. The nominations for all the posts that are available have been closed. So if you have not already sent in your nomination, don't bother doing it at this time because the nominations have been closed, both for mailing and email. But while the nomination forms deadline has passed, you can always pledge, and we need you to pledge. If you have not already pledged, please do so as soon as possible. Remember that only the people who pledge will get the information as to join the meeting. So if you don't pledge, you cannot participate in the meeting. It's critical that you do so. We have, since at least November, we have been posting the link to pledge using Realm. We even went as far as sending pledge forms to all of our congregation, including self-addressed envelope. You don't have to buy a stamp. It's already there. So we need everyone, if you have not already pledged, please send in those pledge forms as soon as possible. We prefer you to use the Realm link. I'm going to ask our Realm administrator to resubmit that link. We post it on our WhatsApp forum, because that's actually the easiest way for all this to work, is for you to use that link. But we also offer that paper, and everyone should have that paper now. So if you have not already submitted, please do so as soon as possible. You cannot participate in the meeting without that link. And if you have already pledged, or you've already completed a form, but you did not put in any amount, if you did not make a financial pledge, then you're not really considered part of the meeting. That's how the church makes its budget for the year. We need you to complete the financial part. So if you submitted a form and maybe you just didn't complete that part, resubmit it, because the first one you submitted, we cannot use it. So please, as soon as possible, complete those pledges so that we can make sure that as much of our church is part of the meeting as possible. We've been using the Realm system for about 3 years now, so I know some of you are familiar with it, but if you're not, you can always send a message. Someone can help you. If you need to have some more, I don't know, maybe too late to have classes at this point, but there's been a lot of effort to use that. But if you still can't use that, the paper is available. It's self-addressed. Simply complete it and put it in the mail so that you can be part of the meeting and really be considered part of an active part of the church. A reminder that our leaders need to submit reports for the year. If you're a leader of any group in the church, doesn't matter what the group is, if you're a leader of the group, whether it's men, women, boys brigade, whatever it is, we like to see how your group functioned during this past year. Anything you'd like to highlight in terms of activities. That's a way of documenting the church's growth and our activities. So if you haven't submitted your reports already, please do so as soon as possible. We actually need it by next week. So if you haven't already submitted it, please do so as soon as you can. All praise be to God. Biko ugbu a anyị ga-akwado onwe anyị iwebata ihe onyinye anyị. Biko ịmara na ka anyị si eme all the various media ga-eji webata ihe onyinye. It's an offering time. Anyị ga-abụ abụ 212 iji webata ihe onyinye anyị.
gị onwe gị onye nwe anyị ka ịdị ukwu niile na otuto niile na ịbụ eze niile dịrị, n'ihi na ihe niile dị n'eluigwe na nke dị n'ụwa bụ nke gị, n'ebe ị nọ ka ihe niile si bịa. Ọ bụkwa site n'ihe i nyere anyị ka anyị na-enyeghachi gị, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Page 22 n'usoro ekpokpo anyị. Onye nwe anyị nọnyere unu, ka ọ nọnyekwara gị. bulitenụ obi unu, Anyị bulite ha nye onye nwe anyị. ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi ka anyị ya ekele n'otuto. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile n'ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst, naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọ nwụọ n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie wee welie ya elu, ka ọ nọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwe. Ya mere anyị na ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usu niile nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: nsọ, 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 nsọ ka onye nwanyị dị, Chineke nke nwe ike na ume niile. Eluigwe na ụwa jupụtara n'otuto gị. Hosana n'ebe kachasị elu, Hosana n'ebe kachasị elu. Onye a gọziri agọzi ka onye ahụ bụ nke na-abịa n'aha onye nwe anyị. Hosana n'ebe kachasị elu, Hosana n'ebe kachasị elu. Ka anyị kpere Chineke. Nara otuto anyị, Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke mmụọ nsọ gị, ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ n'ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a rara ya nye n'aka ndị iro ya, wee nye gị ekele, ọnyawa ya, wee nye ndị na-eso ụzọ ya, sị: nara nụrịkwa, nke a bụ arụ m ka a na-enye n'ihi unu. Na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ, sị: unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m, ka ọgbụgba ndụ ọhụụ, nke a na-awụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere, Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube. Ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube, anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu àjà ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị,
aja ekele na otuto anyị nke a mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke, menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ nsọ gị. Kụnye n'ime anyị mmụọ nke ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, site na ya na nnọnyere ya n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Amen. Anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ, anyị bụ otu arụ, n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, mere anyị. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa, anyị ụtọ gị. Ka anyị niile sị, anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere ukwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ iriri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwee onye nwe anyị, onye amara, ka anyị si otu a rie arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Werenụ okwukwe bịarue nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ ṅụkwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe ya na ikele ekele. Amen. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst ebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Arụ na ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Arụ na ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Arụ na ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Arụ na ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Arụ na ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Arụ na ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Arụ na ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Abụ 116. Hymn 116.
dịka onye nzọpụta anyị kụziri anyị etu a ka anyị na-ekpesị na nke bi n'eluigwe ka aha gị dị nsọ ka alaeze gị bịa ka emehie na-achọ n'ụwa dị ka na eluigwe nye anyị taa nri ụbọchị anyị gbaghara mmehie niile anyị ka si gbaghara ndị niile mehiere anyị edubala n'ime ọnwụ nwa amadọkụ tai n'aka ajọ ihe n'ihi na alaeze n'ike na otu tobu nke gị ugbu a na mgbe niile. Mmadụ niile, Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na ị werewo arụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee zụọ anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ aja dị ndụ a chọrọ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị ịdị ndụ na ịlụ ọlụ gị enye gị otuto na nsọpụrụ. Amen. Ka udo nke Chineke nke karịrị ịghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, dinyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Abụ mgbasa. Anyị ga-eweta ofe nro anyị n'ụtụtụ a na njedebe site n'ịbụ abụ 147, hymn number 147. Kora tobe ike Jesus kande ozi ada kande ozi ada